Thank you, thank you, thank you. Amen. Eh? Amalachi. Ọkwa ife otu anyị si ene m anya. Otu a ka ndị ilo ga-esi na-ene onye mee pịm anya ya akpọ. Anyị ekwubi okwu n'aha Jesus. For the Lord is with this family. I cover this family with the blood of Jesus and the child with the blood of Jesus. And this child is a blessing to this family. It shall be a blessing to this generation in Jesus' name. Amen. You are blessed. Thank you. Praise God. Come over here. Can I have phone? Praise God. Family, Mr. and Mrs. Okechukwu Ugwu. Anyị bụ ndị Uti Local Government Area in Enugu State. Ana m ekpuchi agba ama blood of Jesus. Ee, ụmụnne m na Kraịst, ihe bụ m bịa ebe a, anyị nụ di na nwunye, otu nwoke si anụ di na nwunye. Mee ihe niile otu a si eme, otu odogwu si eme ihe mere m ya. Hey. 1 year, 2 years, 3 years, a na-achọkwa ya. 4 years, 5 years, 6 years, 7 years, 8 years. O nwere ebe a na-eje eje a na-azọ ọkpa m na-azọbe. Ị na-anụ ya? Wee jee ihe niile jesie nwe ebe nke nje wee pụta main road fentie wee kpebisie na onwere ozi ihe mmadụ n'ụwa ga-enye m tinye n'ọmụ m mee nka m ga-eri aga ọ ka mma na m nọrọ ka nebezie Chineke anya n'iru. Oh, you went somewhere. O nwere ebe a na-eje ejelu m olu jee Igbo. Nwee nke ijesi afentie. Fentie ka a na-eje ka ego ihe niile na-apụ. Jesus Christ. So nje sie niile wee pụta wee sị na onwezi ebe m na-eje. Oh my God. One of my friend wee kpọọ m si m na o nwere ebe m ga-eje n'Ọnịcha. Ah, nsị a ka ebe ọ n'Ọnịcha ndị echekwa na o nwere ike isi m n'ebe a ga-agba moto ma ọ gbaa plane jebe fa sị m, "Mana anyị ga-eje nụ." Anyị bịa ebe a I feel daddy daddy wee nye anyị ekpele emesi ekpele onye eme deliverance emesi deliverance. Because of child, you have been looking for a child 8 years. For 8 years. 8 years. You have gone to many places. Enwere ebe a na-eje eje a na-azọ There is ma ndị no- ma ndị na-apọmpụ afọ Eh? ma ndị na-apọmpụ afọ You have gone a na- everywhere. akapụsịghị ego. Even those that are pumping A stomach. na-anapụghị ego. You went there Nwaanyị a na-enwe symptom onye dị ime o mana onye ọla ife ahụ mere and they pump your wife womb. ịbịa sị gị weta ego weta 100 weta And you 200 are spending money. ego karịa. Both in native doctor. Chineke Both Igbo. O nwere ebe a na-eje eji emi olu jee Igbo. You went Olu, jekwuo Igbo. Go to O Igbo. nwere ebe a na-eje eje So a you have na-eje traveled everywhere ike agwụgo m. because of child. Nwa. For how many years? 8 years. For 8 years, 8 years. you have been looking for a child. Since m si nwaanyị mee wedding mee ihe niile 8 years. 8 years. Adị m alarụ ụla. No sign of any pregnancy. Ị bụrụ ọnụ nwoke nụ. Ay, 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 ay. Ị nọrọ ebe ị nọ na-ezu ike obi amapụ gị. Ịma nkwụ nwokwụ n'ọgbọ. You can never O perform. nwere ihe a na-ekwufọrọ n'ọnụ. Nothing everybody did not O say. nwere ihe a na-ekwurọ. Until somebody said what? Sị m na o nwere ebe anyị ga-eje. Somebody tell you that you will go somewhere. Si ebe ezo. Where do you live? Awada Ọnịcha ebe a ka You live in this Onitsha. Yes. In Awada. Yes. Number where in Awada? 25 Ijala Street. 25 Ijala Street by opposite Ijala. Pope John Paul. Opposite Pope John Apart Paul, from Pope Street. The parish. Yes. And you live there. Yes. Somebody come and tell you There is a place he will take you to. Gbam. And where is the place? Odumeje. Odumeje. They tell you to come here. Mba ebe a ngosi ebe m na-agakwa o nwere ihe na-eme ebe ọ sị m bata na ihe na-eme. And you said the person that you are passing here, Ee, that you are closing here, na nwa na ekewa ya fụ ihe na-eme. is there anything happening here? Onye ka m gwara ya. And the person said to you to just to come and see with your eyes. Ka m ma afụ ihe And ga-eme. you enter. Na ihe m na-achọ n'olu na ọ dị n'ebe na ọ dị m n'ụkwụ. M wee bịazie enyesi anyị ekpere anyị mesi ekpere bịa deliverance na-abịakwa abịa confirmation anyị na-abịakwa ọ sị m anyị si na ya fụrụ ebe ndị mmụọ ozi kụnyere anyị nwa na ya fụrụ ebe ndị mmụọ ozi n'ebe a ka anyị na-akwụ. And the prophet tell you after the prayer, say, he see where the Lord giving you a baby. Ebe a ka anyị na-akwụ. Oh my God. Nkiri mmiri a si eme m o mere one o mere otu 1 month 2 months kpa goal aga o mere 1 2 1 o mere 1 month 2 months goal aga. Just 2 months. Goal aga. And in the 2 months you come to this church, your wife became pregnant. Bam. Then what you cannot do before, you Arọ asatọ ọ dị ebe a. you start to perform. Ha. You start to demonstrate. And you demonstrate, they enter. Goal aga. Go, go. Kpọm ọbanye ozugbo anyị na-abịakwa na-abịa na-abịa antenatal daddy anyị na-abịa antenatal my wife anyị na-pray line na-abịakwa afụ daddy ọ na-asị anyị anyị si- anyị je celebrate be na barrenness no more Chineke na ọ sị anyị na anyị na barrenness no more, no more The man barrenness of again. God said, no more barrenness in your again family. in our family again. 8 years you 8 come years. here. Anyị na-abịakwa na-abịakwa olu last year nwunye m wee mụọ ka ụmụ nwaanyị Hibru. Hey, O nwere akụkọ o nwere ihe ọbụla na ihe na-enye m obi aṅụrị bụ na onweghị na-akpọzi m Okechukwu n'ọzọ m mpa Amalachukwu. Chineke. Akpọ m si otu a na Ise akpọ m si na- onwe ọzọ onye na-akpọzi m bịa oke. Oh, nobody's calling you your name Onwe again. ọzọ onye na-akpọ onwe ọzọ na-akpọ my wife na-akpọ afe n'ọzọ mama Amalachukwu. They are calling you Papa Amalachukwu. Papa Amalachukwu. Now you are Papa Amalachukwu. Bam. You are no more okay. Onwe ọzọ na-akpọ m oke. Papa Amalachukwu. Usoro Amalachukwu. After today, your name will change. I say, my God will change your name Amen. from nobody to somebody. Amen. If you agree, shout amen like thunder. Amen. Maka onye fụrụ onye chọrọ nwa ma eri na ebele. If you see person will look for a child, mercy for the person. Igbo na-ekwu okwu na-asị nwaka ego nwaka ego a na-aba afa bụ nnukwu ife. Hey, Nwaka ego. oh my God. Since Chineke na me gbanwee ọnọdụ m na-azazi Papa Okechukwu. Hey, M na-alarụ ụra na-ekwo ụra ka ndị ọba. when you are sleeping like a Na-ekwere onwe m baby. ụra ka ndị ọba. You are enjoying your sleep Na-enwe like na-enwere onwe obi upper aṅụrị. people. Ebe Chineke na mere nke a Hey, ụzọ emepego. Jesus. Ọ ga na-awụ ka mgbọ ma atọ anya ma eyi uche ga-abịachi. Ja, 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 ja. Onye ọbụla nọ ebe a na-achọ nwa nwere okwukwe asụ anyị tụgo ọkpa ebe a Chineke nna ga-aza ya ekpere otu o si za m ekpere ka ọ ga-aza onye ọbụla ekpere ma ndị na-achọ di Chineke ga-aza onye ọbụla ekpere ebe emechaa mụ abụziela onye onye na-eku nwa onye ka m sị ka m bịa kene si m kene Chineke Papa n'ọrụ- Amalachukwu. Papa Amalachukwu kene Chineke nna n'ọrụ ọrụ n'ezinụlọ m. Papa Praise God. For 8 years. Hallelujah. Amen. For 8 years. That is why they're coming. They have been going many places. They are in this nature, but they don't know something is happening. It's passing here every day. He said, maybe in one of the warehouse church. In the close. Ah. Ah. On them. Now here it happen. Do we collect any 1 naira from you? Anini. Eh? 1 naira. Didn't we collect any 1 naira from you, sir? 1 naira. One No naira. 1 naira. No one. No job. I'm not gonna be. Ijo kpọ Galilee. Just like that. Now, 8 years of barrenness have become a testimony. This is why they come here. Because of a baby. Today, our God have given them baby. I tell the man, I see the Lord giving you a child. Don't worry, your barrenness is over. And today, the prophecy of the man of God has come to fulfillment. This is why we're here. This is why they come for child. They have stayed for 8 years. They are going church. You. There is a place God prepare for miracle. Stop envying us. Stop envying. You can't perform it. Stop saying, "My church people," ihe emenwu ya. Ọ church ka ị na-eje for 8 years. Ọ na-eme, ọ na-eme. Stop envying me. All power ka m bụ. The Lord give it to me. Odumeje na mụ nwere power. Odumeje, Jesus give me power. Odumeje, Jesus give me power. My power is not the power of firewood, not a power of ordinary God. A God of fake God and fake God of water. No, this is a true God, Almighty Jesus Christ. Jesus mee. Jenuke jima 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 nuzi. Today God will answer your prayer. We shall stop here. How do you feel since you come to this church? Isi gị na ama enwezi ọṅụ ka ndị ọba. You are enjoy. Enwere m ọṅụ. Ị na-enwe ọṅụ ka ndị ọba. Ọba na-enwe ọṅụ. Ndị ọba na-ekwe anyị na-eghe, anyị na-abịazi n'ọba kịta. Ọ sị na ya na-enwere ọṅụ ka ndị ọba. A na-enwe ọṅụ. Maka na ka nkụ n'ọba, ndị ọba na-enwere aṅụrị maka side fa kịta agabaga afịa. Today, you will start to enjoy yourself like ndị ọba. N'aha Jesus. Look at the man. This is why you come here. Amen. Eh, Oma no, ne. You don't know that it's happening here. But today, it have happened to him. Look at the beautiful wife. How do you feel? Fine. Eh? Ụzọ emepego. The door has opened. The baby come, everything open door. How do you feel, mommy? Fine and good. Fine and go. Yes, sir. Because this one is olili gị ọnụ. Ah. Jesus Christ. Clap your hand for Jesus. Biko ka anyị wedebe na ebe a. Thank you. Go enjoy your testimony.